January not make money. December now, you know, January to go. February no money. March no money. You reach November, December. You start to work up and down. The final things will make you become a rich man. Hunger will kill you. And the money you know will get because they will then if you go and kill somebody, just to tell you out. You just go carry money, carry one babe, cut her head, cut her hair, kill her. As you kill somebody, you can ask them to kill your own children. The buyer I'm making a cool nose, I've been an enemy to tell my fish and more for the children. I was actually then over thinking that I was the learn Chimarin Temple of Yabutibiti, Chief Doctor Chimarin Temple. I was just because of all these things on the internet for the past how many days now. So I up on Kuku. I can always know this guy is no Kenyan. Along the line, I was Kabiko and Ojumaya Panamera and the Dibia no one a anything Hannah, Chalanya. Odokumo your boys are Canantasana, and Abona Imakwan in a job when Ejapon and Kiddy. Make a show normally here because at the end of the day, you end up putting the man in trouble. Because somewhere here now, whichever way they go, how do you expect the to go well? How do you expect it to go well? We got some going to get Chief Doctor Chimarin Temple. Off your booty. Look at the new we can never do gradually capita. On all curse pata. One of my colleagues, we are going to here. Chief Doctor Chimarin Temple was a Kitana and a Chiatazo. Woman, to a man north Yafilaguni, Chimarin Temple. Magandala do a phone number 08038324996 or 08088846137. Another one, na Madison na may use money point account number. Any account of the mother, I got Chimarin Temple account number. I may use money point and all UBA. Anybody why eating you got a money point more. Almost they use my videos, and they are using my videos to scam people. Even to Google, maka so many people name Omenala. I will film them and I like her. Mother gas know that the mother on your one village on Yakin on your email mother on your one. For them, mother will chifa or was some more. So that they get the belly chin at beer. See the beer last bottle of a boy. You will able Dibia. Never chim mother room. Email on mother cheer, but talk of some more. You will let the bellow on a cupboard. Tell you about the was a little boy. Why is that? The mother did the mother cheer. I want to get the witchy in a moment and the witchy in a bay. It wasn't a chi, he don't get war with a bed Dibia. And tired eating. But that's not you will chi, or I worship Lichi, and any Lichi in Wadibia. Like here. Go to that, not a bosom. A bosom. Well, a bosom, whatever now, I worship Lee. Other Mother, we came a little Belamakachi, now I don't know the Igbo. The Bow Gris, Bolian, Bokundiana, you see Mary at Belancari. When I kill a bosom, whatever I've been mothers, Bedibia. It's not a devil again. Go a Bologna, Nayabu, and I Golichi, Nayawadichi, Dia, or the Roman. Because so many people now, they make such mistake. Very bad. That bad mistake can now affect many people's destiny. And that's why in India, almost some things in now, the social media. But I'm not the also. I'm disappointed na such news. Everyone them are wing, you only if you know, if you know. I don't know one or if you don't know one who have able to money, but you will again. If you don't know about Chiani. Only I'm a Libya. Upon Agua, I have a lesson on Aguma, if it's a little name Agua. Now, what one easy.
Mara agwa latia onye na-ayi ala 100 years ngo abụ onye amụ last week ebe asị na-eje egwu na apụ ala baa n'ụlọ ogi ime anyị bụ ndị Igbo ọgwụ anyị na-anụ ụbọ ọgụ dibịa na pastọ anyị ama nụ ọgụ anyị ga-esirilo indọstrị factory iproduce ife nyere ụmụ nwanne anyị aka ndị Yoruba na-eme dibịa n'aka ụka fụgosodekpọ were mic say I condemn juju. I condemn this one. Omenala ga no tie. Ị na-agwọ ọgwụ face ọgwụ, ị na-alụ dibịa. Ị na-alụ dibịa face dibịa. My fans, those people that have been seeing me on social media, I'm very busy. You know, I had them fucking busy. About no. That's the man about the camera every time. Because no come on every day. I want to say viral can you able. I want a blogger and you go see a news. Now I don't have bloggers in the news who are from Nigeria. Upon them I castigating from them, the man again now alone. They have viral looking like a viral long called John and Coleman. I want to tell you. Viral is viral. The last year to tell on Facebook, all viral. This will tell on Facebook, all viral. The one will tell on Facebook, all viral. I'm going to move viral and I'm viral more. So, but when I know the more often you could in temple. But they are very careful. I'm more than apple. More than Indiana, but I did. I want out to the moon, not a number of roof. I'm a watch quick, I got the Igbo. Ndi femna dem. Because the one they like him. Ndi pomaster power fast. Ndi ne ko join in be for ka for join. Ndi sin fama on lo ma ka fama ma lo nyaka. We ta bi mama ndem ma bo nya amandem mo. Umunnem ko ya chi azelu. Ko ya na eme ya mali aro. Ojo sa bokulo ga mo do go. Oti okpa de tirana. Sakosa lu ko maga no jo anu. Mamele na mo shimbuli. Mbanu. Sakota what suppose ori amunsu. Esa cosa if you get on through the chop winch. Malifi ne le jukwa du we libe ka adura du we libe ne buta ya na ya woro. Amure ku. Adura du we libe ne buta ya na ya woro. Abagona afọ. Njona kita bu season Christmas season. Ije ko la mmanya na ba. You got very careful. Ya kpọrọ ya ka ọ nọpụ njela ma ụwa ya ngara abaga na amụ amụrụ na-enwele ya anya ọfụ na-adịlị envy ọzọ etinyela poison iri ya nwụrụ poison na-egbukwa mmadụ abarakwa nke anyị ebute n'akpa akwa nwantịntị ife sinipa akachanyala ya ofu nwofu tụm ọ baa n'afọ ya ọdọrie ya nkịrịma ọgwụ oke na-egbu mmadụ malị na amalị adịghị ọgwụ na-egbu mmadụ 2 million mana anya ofu ka eji egbu mmadụ nkịta bụ season onye na-enwere ego mbụ jọka onwe ego na Disemba chefuzi na Disemba anụ a na-eri isi ndị mmadụ many people ga-anwụ gwa nwa so mana ya nwa ama anwụ Igbo na-egbu Igbo mgbukwu ọfịa ekwu Igbo na-ekili Igbo anyị na-egbu onwe anyị anyị fụrụ onwe anyị n'anya anyị ka na-eso okwu onye nweli ịbịa nweli obi na ịbịa bụla ofu mana onye nweli nke ọzọ enwere ọchọkọ butuo nke ọzọ ka ọ taba afọ onye na-achọ ka ịchụpụ ka ọlịlị dị garị na-ekpure gị aja na garị ụmụ ya rie okwute na garị ka ị nwụọ ị ga-anwụ nkwa ụfọdụ ndị agbara na-agba mmadụ aka ma agba ụfọdụ na-etinye okwu na aka mma gba nwa ụfọdụ na-etinye n'uwe gba nwa akwa ka akara nwaanyị kwara tụkwasị di ya Igbo bụ anụ n'ụlọ ndị na-achọ ọgwụ ego ebe ụlọ emegbugo mụ na-amara ife ị na-enye dibịa ego ka ọ gwọrọ ya ọgwụ ego ebe ka dibịa nwere bank akaụntụ dibịa na-enye ka ọ gwọrọ ya ọgwụ ego Igbo ewu onwere ibe nwe central bank n'akụkụ bịa isikamume ị na-apụ ala onwe onye nwe ego pụta Facebook bụ advert ka anyị na-eme anyị wa na-akachi fọmat na-amụgọsịkwa ndị Igbo ife yes ụfọdụ pụta Facebook ibe chuo ego ụfọdụ pụta Facebook ibe aga viral ụfọdụ pụta Facebook ya amụgọsị mmadụ chukwu ebe kpatakwa ego ọgwụ ọbụrụ ọgwụ niile mmadụ gwara ele maka mmadụ abụrụ Chukwu nwe finance Chukwu dị na gị na njire onye anụ nwaanyị adị mma Chukwu dị ya ebunye moto Chukwu dị na ya alụlụ mmụọ na ya alụlụ mmụọ na maka ịgba nke je dibia 100 onye ebe mgbe ihe mere nke na ọrụ ife na-arụ ọrụ na spiritual work bụ heart
feelings gị na onye a ji wee na-alụ ya mana ibụrụ aja ife n'obi wee jee lụọ ọrụ ọma nlụ ọrụ ụfọdụ ndị ama nlụ ala si skamumi idirilis idiridat ị na-apụwala ijugo nwe ife na-akpa gị onye mbụ nsị na ahụ na-edebe ọgbara edukeshọn ibụrụ nsị na arụ ka ya kwa ige ka edukeshọn ị na-eje gị na-esigbu ndị mmadụ ọrụ ahụ ụfọdụ ndị ya azụ kwụsịrị ọgwụ jelaba nwunye mmadụ ọlapụ isi na ọgwụ ya rụrụ ya ọrụ ịnọrọ ego nwaanyị everyday ụfọdụ ndị ga-aya alụsịla ọrụ si ojikọ na ebere ngara na-ejebe mọchụwarị je ebu ozu ọgwụ ya rụrụ ya ọrụ ị na-apụwala ebe arụ ya lụghị alụ ụfọdụ ndị bụ arụ ya lụọ alụ onwere ọgwụma ndị na-egwe ya alụ ọrụ maka na arụ mmadụ na-alụ alụ malụ na ife nwere na uche omenala abụrụ ife eji eme iberibe anyị nwere nwaanyị a bụ mame grand master as I'm talking to you ọmụma bụchi imegharị ntempụ tinye dibịa na Facebook ọ napụta m Facebook onwe onye ga-apụta m Facebook ife ndị na-amaghị agịga na-abụsi dibịa na Facebook yes ọ mmụọ bụ ọfịa ọ bikọ na mmụọ dị eme mpakọ adịm eme show Central Bank no dey make noise ọ mụ UBA Ecobank ndị a ga ebule ego na-agba ya a na-egbuchi mmadụ nta mụpụ ebule ka na-aka ndị mmadụ n'ụzọ ọ ife abịara CBN eme ego ga-apụta bụ na ịma mma ndị mkpọtụ nothing like nwe nke ya n'ọnwa ha Central Bank na Central Bank itebe ite were na uche ego onwere eme ndekpasị akụ enwebe ego wife a na-akpa akpa bụ turn by turn turn by nwere ike Clement I dey follow this page I log in off my page any of my pages for I made a live video at least one on TikTok, on Facebook, on Instagram. I made a live video and email for 1 month is fake. And I have only this number 08038324996 08088846137 09030752463. Why in that number and on the Kuman number? And so what the name here also. Ban on one of no wiggle. Era azụ afịa ọ bụ na nwere ngwa afịa na shop ejikwa na jebe ọgwụ awele maka na ihe were gị ejigbo ọgwụ were gote ngwa afịa na shop ya gụọ egbu onwe ya onye na-enwere ọtụ usu na shop a na-eje achọ ọgwụ awele ka ife yeresi kọstọma ya bụ ma ringing tone na-eme njebụla ajọ mmadụ emejitụna na agbalị m ọsọ ifu na enwe mara iche na-enwebe ego ọ bụrụ mmadụ na-enwe ego soma packaging soma treasure a na-agba na social media ka e wee nwụdo client ibekwe rie n'ime nwere ife ị ga-eme dibịa ada agba refund ife a na-akọ bụ bullshit ebe agwọ ọgwụ ịgwọgọ ọgwụ ọlụọlụ ma ọrụrụ iji ụlọ ọgwụ mmadụ anwụ ebe a egbu dọkịta ị na-apụala agbata nwere laịsensị nwere no shaking ọ laịsensị ihe ekwuru ihe ọ na-elu so biko ụmụnne m fụrụ onwe unu n'anya unu na-eshialụ m vidio ka fans m ndị na-afọrọ m sins kwa na-afụ m share my video ife ihe emelụ mgbe ishie vidio ọfịa chimagharị ntem ishie vidio nwobi gara adị m mma ọ bụrụ ikele mgbe isiokwu ishie tụọlụ m dị vidio weleta na WhatsApp ọ mkpụrụ okwu ịtọ dị n'ebe a ya help brother and sister ebute m ọgwụ ga nla ọgwụ ọ bụrụ na enwere m ncha nnele enwere m ncha nwere nnele ma ebute me na Facebook nwanne fụrụ onwe unu n'anya fụ onwe gị n'anya were onwe ka onwe yi mara amalụ na ngwọta dị iche onye ọbụla nnefu n'anya afụgo na ịgba ya sakpụrụ ya asị so biko ụmụ Igbo Disemba elugo everybody bụ anụ ụlọ ma ụmụ agbọghọ ma ụmụ agbọkọlọbịa nwata nwaanyị nwere ike pụọ ele nwoke were ya gwọ ọgwụ ego nwoke nwere ike pụọ ele nwaanyị were ya gwọ ọgwụ ego ị na-aghọta ebụrụ ụchụ ha bụrụ ụchụ na-akpa ya efere ya ụchụ agbasịa ya ụchụ na ebe esi n'efere ya ma ama na-agala ya ịma mmanụ ọkada agbago ya ụchụ ya bụrụ nwa mmiri adịghị agwọ ọgwụ nwa mmiri adịghị agwọ ọgwụ and mmadụ si godebere ichi chi na-abịa ya ọkpọsị mmụọ si ya mba mmadụ si gomere ya iyi ụwa ịbọrọ ya ọgba nje gbara ya je vileji uru ka kpọrọ ije vileji ọ bụrụ ịmaji na obodo onye dibịa na-agbọrọ ya ọgba nje ọ dịrị na my own dictionary ebe onye si bịakwa na-agba ọgba nje maka na ọgba nje dị n'ikwu nne ma ọ n'ikwu nna
eje ebe a lụọrọ ya agwụ ịlụbọọrọ ya ọgbanje dụkwara ichi mana m na mmadụ si nọ na bịa dibịa si na ọ ga-agbara ya ọgbanje na bịa si na-asị mụtara gbagbuo ya na-asị kwarasị ma mmadụ weta okposi mmụọ debe dị na edebele ya na bịa ịbata bịa dibịa ife okposi mmụọ 100 ọ dị confuse ọma maazị nke ewu nke m chi ruru ike na-asụ ebunu egbu ebunu ebe a fesa chi ebunu ịmana chi ga na-agba ya mgba. I will have time and come and teach about this, but now just a brief video. If I want not have a lot of but I'm all underground. I had them in social media every time. Come on, I'm watching you, but I'm recognized. I want you to recognize me. Also, as a power talk, toss. They want to I know they do blank. I know they do blank. I know they do blank. I don't know blank. I cannot be poor again till I die. But I live in poverty. I'm not too rich, but I'm self-contented. I don't know how my shoe. Or can I wear a mega shoe? If I'm wearing a gear, I don't know my shoe. Everyone else on need to get right. Oh, why? Do why I never learn? Why yo? William, why yo? William, why yo? Kita said the look about no. My friend come and Scott me long good message. Samba. Oh boy, boy. Oh boy, what you want? Go boy, nani you will pass ya out you will get it. One of them I wow. Ishi. Oh yeah, I will get it. I want to bumbo. I go boy. And I go with for this name, I got it. Iri Ji Festival. I'm watching with Nelly. In Bella. I want to kill your neighbor if you don't have a wafer. I'm also going to test on your picture. I'm a monia boy. I'm more grandmother boy. For the woman, why the Jala with the Motama develop nothing. Yes, now. Maybe grandmother, but not grandmother. Because no feeling about adopted child. Or maybe DNA test. Oh, they made DNA test Facebook. Because in the Facebook DNA test. I walk along 5,000 on critical and I sort on the year. But I'm not from maybe 1 year. So I am no Yakuya one. Lolia on. Okay, I'll for 5,000. Maybe 500,000. Can you one day go? I'm off you. We are about. Push. For you because you have flag because nothing on my shine. Drag him now to the board. Chifu then they drag him to the air, but I'm not about the habit. When the more I make appetite, I make them look at a game. I got to go appetite. So any rotten dumb nonsense can name it. Ever Nakata, Mrs. Fake, Miss Real, or Bottle Column. I'll go more look every brim motor. I'll go more of that share man. I'll go out on my name is Buego, Buef, Mtan, Buogo, Untalk, Unjedemoma. Nke feel bia kwa ga ebe bele ko no adaba ka ife na eme na bro mbo meyi ife mele ka mele ndị ọzọ ejere ịgba afa amalo dibia afa bụ gift ọ bịala ya ịgba bụta bụkwa ọ wala ya na ọ na-abịa aka do afa do permanent maka na nwere onye fu echi ọsọ chukwu mala ka echi ga-esi dị simple as ABCD so ya na agwa ya na ọ bịa mgba afa kwa 5,000 na dị na mami ahụ. Since I asked my DNA test, go to the result. Come on, that woman, my grandmother. Yeah, be a guy about Bobble to you, within 2 years. I made DNA test, I'm got 1 DNA test. So come down me about a show, one, and I put your grandmother. Adopted child. When I adopt, yeah. Spam my lawyer, why am I lawyer to be able? I got to ever drag you. One more better. Next week, I'm way fatal. I don't post this in on Facebook. Can you mind my testimony? If you are not steady, I know they post too much again. People they bring car when they bless for them. I know they post them. Even I WhatsApp on 08038324996. Then I WhatsApp or add and I WhatsApp status to me clear every day. I become the WhatsApp status. I know I'm not going to go Facebook. I'm a viral status.
Viewers na status na kali millions. So you want to know you don't want a man because I know if you are a baby, you are a young girl, enter house, they will use you for money ritual, but they will not get the money. They will just waste your life. All these things that say money ritual, don't mind them. She. You will not get. You just kill somebody and answer murder. And you will not have rest. Because nobody kills somebody unnecessarily that have rest. You see that they will be choking. As I'm sleeping now, I wake up. I have peace of mind. I'm not having anything against somebody. It's only you that know that you have something against you. But your mother is not seeing you. What can I get for that? I believe so. No, what can I get for that? I wasn't dead. He wanted to say, I better get moving your bone. I better not go there. Where I'm more, I go. I don't want to want to eat because I don't need to eat. Umupus, and I got to more about you. Of your Kalisia. The first thing on social media. Big fish, big and big. No be package, no. I know the package, I know the room form, you know. Or come social media, come put camera, they want lie. I don't even get time to on camera. And what I want to Facebook, I know the plan. For all my camera, I'm going to send you a message. I'm going to tell you, Coco. So, if you put able to do that, if anybody able to call a boy, whatever nobody be and then what call them. Dibia then what I'm also going to go down, so Yamos, you never be Yamos. I'm mad than the weekend. Bano no no ebe de fire nke na emebu ndi Igbo no nwere fa na no nyi nwa akala ka efe na ala wo wa efe na ala ma efe na ala ebe ya olo ị na-alụ POP baka ndị POP for POP dị n'ime ebe agada efere ya ị na-agbakọta mgbe nye ekọta na-ekwa ị na-amata isi ebe nye ta isi na-agba ọ bụkwa nyekwa iwere ego gba ọsọ akọbakwa ọnụ tụba alụsị mba ebe ebe eziokwu ebe lụọ ise ebe na-ebele ala you build house every month. And my way of a landlord 40 buildings and that way, 40. It used to see that this way. So I'm talking to them building. I'm even building. But on social media. Because you cannot create me. All you be saying is, look at nonsense. You be praising me, some of you will be praising me is fake. Some even love me, some hate me. Even my enemies are watching me. Saying this young guy, what they will do to boy. I don't pass when they draw. It can't be yesterday. Now I can't even make one. Now for you. I know the one, I know the bling bling. I know they will do make you like me. You go do your own, I do my own, a pattern. You want to go? You must run your own, I run my own, a pattern. But if you leave your lane when they come my lane, no problem, because you know you get time for yourself. When you got time, money, what time on you're not what time on money. No, you're not that. If you're not going to you never put here. Okay, I'm on belly. Hold the money manage your way. You get the money manage if you want it. They are not very careful. Video I know what that. It's about TikTok. Even video on TikTok is fake. If you video on TikTok, it is not me. If one any other account, it's not me. My phone number is 080-3832-4996. Chimaren Temple of Yafalago. Be very careful. Be very careful. Know who you follow on social media. All my fans, those who are watching me, those who are sharing my video, I wish you all the best. May good thing locate you whatever you are doing. Anything you lay your hand to, they shall be fruitful. Those who do not have fruit of womb, God will give you children. Indiana will bless your hustle. You will not lack when people are lacking. When you sow a seed, you shall reap. You shall reap your seed. The good one, when you go money, will see you will reap what you did. But what no, no, yes, what I want you to go. I'm not going to go on Facebook now. I'm going to go. You will go to you when I can't want to be.
wole aje gba fuel enwere akịta ọkwa dị adịzi ọbụrụkwa ka nna akụ ọbụrụkwa m ezigbo mmadụ mana advice ije ịlụ ọrụ ọzọ lụọ mana nwere ihe ga-eme ebụla ọgaranya ife ga-eme ebụla ọgaranya bụ ife na-alụ ọ bụrụ na ị nwere shọpụ jee gbọpue shọpụ tinye ngwa afịa kọstọma bịara na ngwa afịa dị ịchọba ife ga-eme nke afịa zụba mana mara gọvanọ niile wee zụọ afịa gidigidi na azakwa afịa ọgwụ ego ya asakwa maka na ihe ọba nne bụ gidigidi na-adakwa gidigidi na anyịkwa gidigidi afịa ya azụta years last ya ịzụọ ya 3 years end ya kama ị na-azụkwa ya afịa ego ya ọfụma maka iji ifele advice ka nna gwa what goes around goes around nwa amụtara ọgwụ na n'ọgwụ mana ị na-alụ ọrụ ị na-achụ aja amaka maka na aja ka nsị aja ka anyị na-achụ mana abụkwa na anyị na-agwọ ọgwụ ma amatụ na m agwọ ọgwụ ana m agwọ ibu ba nke ifele ọba ife ụya nwere ọgwụ soro iwu tutu si involve ikwu nne ọgwụ ikwu nna omenala so iwere ebe pịalụ ahụ pịalụ mbala wee chọọ ife na-achọ ka o wedere fast mana mara agbalụ na iwere ọgwụ bido na biznes ube oke ite na biznes debe ezigbo ọgwụ afịa ga na-azụ mana ego ga na-agbasa bikos na nke Chukwu debere ya bụ ife na-enwe ị na-achụ ya n'ike ịchọta inweta ata so many people enwetego lụọ duplex ma ife niile tomorrow maintain that house problem because of na ego the foundation of the house adịrọ mma. That foundation of the building is not good. Some people need more than the foundation for. Some people need a better. And you never need a moment in any war or feel any. But I will go to live in the bonus or in the company. You automated one way. More tormented by one dog one or go out what I boof. Oh, one didn't know why the dog buffer. If you did what all boy. One day, if you know, called any mouthful. You never again into long way kidney. You can know. What's your own singing lawyer? I got in my for no one. I don't need a car and you're unique. By 9 times your hand here, you buy 2. You be at the no, you know, we Bam no. If I wouldn't in a mother not walling no. Make a sure all up if any moon answer. But you will walk it out, what if any moon answer? You will let me be a family, maybe as an way. I saw no water. I saw no man another. Mana jua aju elibe maka meje aju elibe but ya so many people to them off meeting da ho boy aburo mo ne ya wo dem me ya jua aju mali fe na eme mo fe na ben na ene nye yusubu mo fe ni ibu ne ene nye yusubu mo woni me ife ojo piara ya kana maka na obule na aga ni iru me mmadu ife ojo e ma ni me onya ife ojo na kpo nwe ga ma onye abelu chi akwa pia kana ana ya to yi. That is why altar versus altar. When your altar is not active, that means another altar is possessing your altar for bad. When you after praying, it's better than all. You want to when you many people know into pain today because of the father calamity. You get better for John, and if for that, I believe you. What goes around turns around. Would you want more to walk and you want to walk? I am a walk in a basha. You ain't coming with the ego, eh? You got a for you. But why? You said that here. Some more why. I won't go on what I'm going to get there. Never want to believe. Eh? Never want to believe. Not one of how I got you. Never go unbound. If I'm even a one, gather. The light. My phone number is 08038324996 or 09030752463 or 08088846137. These 3 numbers are on WhatsApp. Chimarin Temple. Only number. Why I have all these 3 numbers because of network. And be very careful. People are using my video on TikTok and Facebook. Be very careful. Many folks. And I'm that boy now on the I'm not using Money Point account. I'm not using Senate Bank. I'm only using my account number is Chimarin Temple. Yeah, that's my account number, limited. About why my account number it's not looking at you like about more. Come along can defend.
to avoid the money when you know science with half a minute no more. Be very careful. Even me bonasaba, Coca Express. You look Coca, if you know anything to Tony Papa, or more Tony Papa. I got the okay, the oldest one. They are using my video because of lack of job in this country. Federal government, I wish you have first time in Asaba, so that people will be doing work. Shift morning, night, afternoon. You lose your life, nobody. I just do my own. I don't have fear of. But all that there. Tinubu, Maike, have lion on the can. Do that for us. We'll be happy. Release him. Let him go. Simple as ABCD. Any other thing in particular is trash. They should release him and let peace be in East. That's all I ask. And I still remain on it. So, everything we are doing today should be very, very okay. In the sense, now one thing I know no unity and love. But I'm not all love one and Attire. Yeah, to love one. You can't get near of your flag, man, can near. When I am one, we never put on now, half we. You know, soon a man beneath me. I can't give a poison. Yes, no. Poison can more be in this and even before the more love come. No forgiveness. No, I'm not come Mark 11 verse 25. And then I'm not come Mark 11 verse 25. And I put it's a member than the Bayalek and neither than the Bayalek. Anyone get a police, it was there. See anyway. You didn't work, you boom no. You didn't anywhere. I did beat me. Get in a couple shit there. One no one on another one. You move to any way to room. Then any way to room. And there's a little yellow about for some garden. There's ever one thing. We'll come out to Chile or trouble. And not now when they might tell me, little and pepper on the silver. You don't have to get Peter. Why, but. You know, everybody about no. Well, last a while and another. Simple as ABCD. You know, I don't know what mother saying. I leave it for God. You are a fool. Everybody may even know what I'm calling. Or calling police to wire us. Police never know money. They're like, oh, we're not okay. But I was not there. I want to pride to get him on your napas. Oleka, you know, the number to Oleka. I say good morning, say good morning, Oleka. Okay, I have to say, I'm going to come on, the poisonous one. You know, I can have one woman on your house, in my body. I'll tell you the young one, but I need to see a month of the eye. If you hold another thing, your mommy, like I go. Kawala and I, then they shave for make up a piece. But in the car, I'm more sharp on a gaba. More only, he painted game of a logo, knows on him. I want to speak on a bunker. Again, of darkness. Agent of darkness. Automatic must go. Dibia. Bia, I'm a Dibia. Dibia. God is helping me, God is leading me. When everything long way course. I'm almost on Facebook, I'm on the Buna Papadia. No parents, no people, when I advise you, Facebook, why are you paying people? That is the problem we have in Nigeria. Nigeria man can drag his fellow Nigerian man down all to get payment. Looking for crowd. Or cloud, when I talk about crowd, one of my phones is Igbo. I don't care to know English, the broad language. Despite anything. I don't know what they have called a lolo Igbo. I want a lolo Igbo. And you go, I come. You swallow more Igbo. But I need a Isiagu while me face, don't know Igbo. I get you one day long. Ndi Igbo. So because no why about no more cable system. Ebel while I bela auto, belong bolanya. Ndi Dibia Saga, she shall know whatever. Many people have tested in the airport today. You kill somebody, waste. They kill you, waste. Make when I enter house, season don't reach Christmas. By next month, now people will be dying.
those who want to drive big motor, those who want to build big house. In January, not make money. December now, in Apuala. January, to go. February, no money. March, no money. You reach November, December. You start to work up and down. The final things will make you become a rich man. Hunger will kill you. And the money you know will get because they will tell if you go and kill somebody, just to tell you out. You just go carry money, carry one babe, cut her head, cut her heart, do kill her. As you kill somebody, you realize that they will kill your own children. So many people that did those knows that they are feeling very bad because they are regretting it. So people may kill somebody and hide it too. But inside them, they are not happy. They are not, don't do anything that will waste somebody's life. Because of spiritual. You will not be happy. It's better for you to die as a poor man and be happy than to die as a poor man because you can't get any money. Ishi. So many people say on Facebook, please, I want to become a rich man. I look at the person and say, you came here with Venza, big motor, and you're asking me how to become a rich man. What kind of rich do you want to get in Apuala? You even see Venza to drive. You be mumu. Some people sold their land to go and do spiritual money. Some people sell their house to go and do spiritual money. Today they are still poor. House you don't get, land you don't get, money you don't get. Maybe you be fool. Penny wise, turn foolish. But go and open a shop and hustle. If you don't feel hustle, go and sleep. Simple. Don't start wasting your money and start talking trash on social network. Thank you very much for watching me. This is Chimarin Temple of Yafulago, the Bute worldwide. The first native doctor that comes to social media. I love all my fans. I love you all. Those who have been following me for the past few years back. I'm going to nice to do the video. No like it again. I'm going to Kabaro share like the video. Kabaro subscribe or like my channel. Like I am picking and more views and more reaction. Check out as available because I'm helping you check Kabaro. Drop by in the comment section. I am going to comment you. I am using an asthma. I'm working on the wine. I don't know on your banana because Ili Pana came mud. Nobody name again a mud man. Will you cookie? Will you go on your will you go on your walk on again a mud man on your iPhone on your hand? One Pico Cabaro and the Behig. And then will I walk on my road. Can I show one of them?